Mother put down on Bassin and Reverend Sister and Ayoya no be each below ye. Here a Maggie. It's an able virgin. What kind of virgin? The back is the virgin now. It's okay when he can down money who is sogi. Mechiano get the eye. And don't reply to this. Don't reply it. Of all the son and we I said, I went to Jenny. If one these Reverend Sisters. In on social media, Pariwa religious people. Don't you know that Jesus will say, why are you persecuting my reverend sisters? And you stand up and begin to assault the clerical structure of the church. If anyone the father. Atobuje me sago ku maka followers say me attack. Iburoyi. Imakwanandi father, they are representing Christ. They are Christ ambassadors patale. Look at the religious, many brothers, many sisters. Mother put down on Bassin and Reverend Sister and Ayoya no be each below ye. Here a Maggie. You have to apologize to the religious body. Give one day defend the way of the way can in ginger begging. Be quite careful. In Abraham social media. What you touch not my anointed, my prophet, do no harm. You are another Saul. Is she? If you don't care for my business, you're in a collapse here. When you came with the religious, ndị ozi Chineke ndị nsọ nke Chukwu. Onye sị na ya achọrọ ịnụ di, achọrọ ịnụ nwaanyị je chi echichi. Ọ dịghị ka ọ gịwa ka o ji wee pụọ sị na ya ma nnụ di. Oke mma gị ka oke ego gị ka ọ gịnị. Ịma mmadụ onye yọgoro onye a di. And ụfọdụ ndị a na-asị na ha chi sister kwa ndị ji aka akwụkwọ uniform yiri o. O nwere real reverend sisters from good congregations. You don't dare them. Akwa the God, the power, the God, the go. You go here, you. I forgot my reverend sister. Neja achọ lemans in Ghana. Ochani no doje you put veil. So that thing is a lie. Okay, baria uka. I create a content. Content again, ye but are you riendo? Be careful. There are things you don't do. It's an able virgin. What kind of virgin? Ebek is the virgin now. It's okay when you can damn money come who is sogi. Mechiano get the eye. And don't reply to this. So don't reply it. Why are you persecuting the church? Oh, my God, Paul. Na Peter in. Before he became a Paul, he was a Saul. He was persecuting the church. This one is harassing the priesthood. Makane washishi. Ego ni waki inwere. Ibeto nego ni no when nobody go church. Come on, church. Ates and ego ni nobody go church. Iwo yin were kwado ka. Onye ka Paul ajikwo na Galatians 6:17. Henceforth, let no man trouble me, for I bear in my bodies the wounds of Jesus. Say where Mbaka adota n'isi mmadụ. If there is any Saul who is coming to attack you, ime ihe a na-atụrụ ụjọ bụ onye kwoketa ndị content creators eso gị emewe ya attack. Across the people kwuo okwu. Anọkịta asị na ndị doctor na-use ụmụ nwaanyị na-ewe labor. Ịmakwa ihe bụ labor? Ịmakwa ihe bụ labor?
At the time of labor, ka doctor ga-use mmadụ. Onye kwuru ya should apologize to the medical team of this country. You know, I'm not a social media person. No, I'm not a social media person. No, I'm not going to fere ofu mgbe o wuchecha go serve. No, kwa mbe m je nu nke m ka m na tibe. Ibani and the nurses, ibani and the doctor. Ama nche ke se mara mgbe isi nwa tiewere. Ota ka esikwe me amụ onye na-ekwu okwu a. Oge leba ala na anyị dị ma nwaanyị ofu ma di ọta ya alụ. Makwa ebu lebo. Ka isi na doctor use nwaanyị nọ na lebo. Biko ndị doctor ọ ga-adịrị unu na mma. God will bless you and protect you and shield you and keep you. Akwa yesterday I were a crisis ebe mgbe anyị na-eme ekpere n'ụtụtụ. O were father were a crisis. So sit again in one hospital. So after the prayers, I went to see him. Oge m batara, mụ na amakwa njakịrị. Nwe sị ole ka ihe ga-eri, o ga-enye gị otipiri ka ayara ya ọchịwa ọchị. Mmawa ya njakịrị. So mgbe anyị chichara, sị ndị arapụkwana ya ka ọ dịchacha mma ọfụma. Because our own spirituality or healing here is combining divine healing and medical healing. And that makes miracles so easy. Yo. I respect medical doctors. On the Chineke jikwara ngwa ọrụ nke ndụ n'elu ụwa. Mmadụ dị ndụ ekwesịghị ịkparị ha. Kparịa ndị fada ma kparịa ndị sista. Oge ka ha chere fada ha na-abịa ịgọrọ gị ma ha dị holy. Ma ha dị virgin ma what? Munukwu okwu again. Akparịkwa ndị fada again. O were mmiri ga ha. Onye ọbụla anaba ụlọ. I live to defend the church. Penalty ahụ mụ ga-agba ya. Ọ ga-adị ka nke Di Maria gbara ya.